Okay, viewers all over the world, we are back from a break and we'd like to continue with our questions. So I would like to know, is Jesus God? Yes, this question, well, so many different opinions from school of thoughts. Yes, but let me answer from the view of ọdịnala Igbo. Nke bụ eziokwu bụ na ọdịnala Igbo ekwenyelọ na Jizọs bụ Chukwu. Yes, and mụ na onwe ekwenyelọ m na Jizọs bụ Chukwu. Ihe kpatara na m ekwenyelọ na Jizọs bụ Chukwu bụ na Chukwu adara anwụ anwụ. The last time I checked, Jesus was n'elu obe. According to that allegorical story in the Bible, he died and descended into hell. That is Anini. And from my own investigation, and the whole young one studying how I got an alcohol Bible. Also, na akpụ ya nkụ. Ọ na-egosikwa na Golgotha, ọ na-egosikwa na ihe a na-apịa na afọ ụfụ. All the characteristics gosiri na nọọ mmadụ ka ọ bụ maka na akwụkwọ katikizim mgbe anyị dị eje ụka sịrị anyị asị na Chukwu enwere arụ ma ncha maka na ọ bụ mmụọ. So ihe ọ pụtara na God Almighty enwere flesh. Therefore, they feel test. Like agụụ mmiri adị apịa. A na-apịa ihe ọ ma na-afịa maka na o nwere earthly flesh. So mana Jizọs nwere ihe niile ndị a. And ihe kpatakwara na ọdịnala Igbo kwuru na ọ bụrụ Chukwu bụ na o kwukwara na o nwere nna nke zitere enu. So at least he on his own acknowledge na o nwere power keanụ. Na enwere fada keanụ. Ka ezi ka mma esi ndị anyị esi hapụta isi gwara ike ajụ ebe ọdụ okwu n'ọnya ahụ nke nwere nke keanụ na o nwere onye sitere enu. Onye a sitere enu ka ndị Igbo na-ekwu maka ya onye nwa bụ Chukwu nke pụrụ ime ihe niile. So ọdịnala Igbo ekwenyere na ọ bụ Chukwu maka ihi na mgbe ọ nọ o gosiro characteristics na ọ bụ Chukwu. And Chukwu enwere ike ịbịa ka mmadụ o kere ga na-apịa ihe. Nke bụ isiokwu na ọ bụ na ịghọta onye bụ Chukwu ebube Chukwu no human being will withstand it. Kedu ka Chukwu ga-esi wee banye n'ime afọ mmadụ amụọ ya mmadụ a na-ebu o nwere human being ga comprehend onye Chukwu bụ na mmadụ ahụ nwere mmadụ ya amụwu Chukwu nwere mmadụ ya ebu ya maka ara ebu a na-ebu. So maka ihe o nwere ihe ọbụla ga-eme n'ihe niile oge ọ nọ n'ụwa ọ na-ekwukwari na o nwere nna zitere ya. So ọdịnala Igbo ọ na-zitere ya ka ndị Igbo na-akpọbụ mgbe urugbo mgbe elu dị n'ụkwụ ụkwa mgbe ezi dị n'ụkwụ ụkwa ọchị a ka anyị na-akpọbụ dị bifo ndị ụka abịa. Ọchị a nwa ka ndị Igbo kwenyere na ya chi nke ukwu a ndị Igbo na-akpọbụ ya maka ndị Igbo na-emebe exist before thousands of 2000 years a na-ekwu maka Jizọs. So ọchị ahụ ka ndị Igbo na-ekwu maka ya and ọchị ahụ ka ndị Igbo kwenyere na ọ bụ Chukwu. Na maka na ihe anyị ji wee kwu na Jizọs abụrụ Chukwu bụ na o nwere nne nwee nna. It has beginning, it has ending. Na izi enwere mgbe a mụrụ ya dadị ọ gwara mgbe a sị na ọ nwụọ. And ihe niile ahụ characteristics eji ama mmadụ maka na mụ na gị nwere ụbọchị ọmụmụ anyị nwekwa ụbọchị anyị ga-adakwa mmụọ kpatara Igbo ji ekwusị na obodo na-abụ ka ekwe na-akpọ dike ọ kpọọ ya na ndụ kpọọ ya n'ọnwụ. So ihe niile ndị a gosiri na o nwere nne na nna. Aha nne na nna ya bụ Mary and Joseph. Whether ma ịkpọrọ ya foster father o ma ịkpọrọ ya ihe niile mana anyị mana asị na Mary mụrụ nwa ọ nọchọ nwa ya ghọtara ya pụba bụrụ ejekwuo ya alakwu. So ifere ihe niile abụ na dị afọ nwere mgbe ya arọkara sị na ma anyị Chukwu na anwụ ala ma ọ na-agụ na-agụ ya ghọtara ya. So dị afọ ọdịnala Igbo kwuru na ọ bụrụ Chukwu maka na nyanwa na onwe kwuru na o nwere nna zitere ya na onwe onye ka ya na andị onye akacha
onye akacha nya bụ Chukwu. Adị enwe Chukwu na adị enwe kaptịn na n'ofu ụgbọ ebe ọ na-enye na onwe ji ọnụ o jiri ede wee kwuo na o nwere nna nke zitere ya na o nwere onye nke ka ya na adịzi Chukwu na maka na anyị kwuru dịka o si wee saụdụ chi ukwu chi enwere obere chi enwere chi dị iche iche enwere obere chi gasị nke nwere enwe egbukwu chi maka na anyị bụ chi a sị na ọgọ bụ chi onye mana a sị chi ukwu ka ị jụrụ ma ọ bụ Chukwu wee sị mba na o nwere chi ka ya na anọ nke aka ya ka ndị Igbo kwenyere na ọ bụ Chukwu so na nghọta ndị Igbo ọ bụrụ Chukwu kama na ọ bụ Messiah to his people. Daalụ. Okay. He was conceived by the Holy Spirit, born of the Virgin Mary. We would like to know, how true is this? Is Mary the mother of God? Ihe a bụ one of the abracadabra ndị ụka Rome tinyelu na council of Ephesus. Na Council of Ephesus, I think 495 AD. Ebe ha nọ wee sị maka na ndị a na-akpọ ụka Rome ịmara ụka Rome nwere real strong foundational institution karịa okpukpere niile nọ n'ụwa. Ha na-enwe ihe a na-akpọ kansụl ihe nyeme nsogbu akpọ Council of the Church. Enwe Mary Council, enwe Council of Nicaea, France, nwee Council of Ephesus, France. Council of ọ na-awe ihe nyeme nsogbu n'oge nke Emperor Henry na France wee kpọọ ndị ụka Rome niile ka edibeti ihe gbasalụ Mary a ewee do ebe a na kansụl ahụ ekwekọrịta pope wee tidi ọfọ na onye ọbụla bụ onye Katọlik na-edi under compulsory. That is, o nwere ihe a na-akpọ the doctrine of the church. In under the doctrine of the church, under authority as the head of that particular Catholic church, n'ige kwenyeriri mgbe ikwelu ma ị laikiri ya ma ọ na laikiri ya na Mary bụ nne nke Chukwu na Mary is a Theotokos. Ọ na that council ka a nọ wee tinye hama. So o wee sị na onye ọbụla ekwenyere na Mary bụ nne nke Chukwu, let the person be anathema. So ọ bụrụ na iwe Catholic ya under anathema ma ọ bụrụ na ikwenyere na Mary bụ nne nke Chukwu. Mana anyị wee kwuo n'ọdịnala Igbo na Mary ama abụnata nne Chukwu maka na Chukwu enwero nne na onwero nna. Na ọ bụrụ na Chukwu nwere nne nwee nna, ịma na Chukwu nwere mbido. Mana na nghọta anyị ghọtara ihe gbasara onye bụ Chukwu ukwu a, o nwero mbido, o nwero ọkwado njedebe maka ihe na o nwero nne, o nwero nna. Na Mary na onwe ya anyị maara nne na nna Mary. Nne na nna Mary aha nna ya bụ Joakim, aha nne ya bụ Ann. Amụkarị ya amụ ka esi amụ mmadụ. Teanụ nyewa na onwe ya wee tụrụ ime wee mụta Jizọs. So na ọ bụ Mary, the right word to use bụ Mary ọ bụ nne nke Chukwu. The answer bụ olo. Ọ bụrụ ndị Imo, the answer bụ no. Maka na ọma abụnata nne nke Chukwu na mmadụ adịghị amụ Chukwu. Maka na ewu na-amụ ewu, atụrụ na-amụ atụrụ, ọkụkọ na-amụ ọkụkọ. So na onwero ka mmadụ ga-esi mụ Chukwu that has beginning and no ending. So mana Mary onye ọ bụ, yes, mmasị ụlọ nne Jizọs according to that allegorical story, nọ nne Jizọs mana ọ bụrụ nne Chukwu maka ihi na mmadụ ama amụnata Chukwu. Mmadụ adịghị enye ihe ọ na-enwero. Mmadụ enwere atom of Chukwu pụrụ ime ihe niile. So onwere ka mmadụ ga-esi wee mụọ Chukwu pụrụ ime ihe niile ka anyị. So if you ask me and ọdịnala Igbo, anyị kwenyere na Mary bụ nne nke Jizọs ma ọ bụrụ nne nke Chukwu. Daalụ. Thank you for that awesome answer. He has no beginning and end. He's not a human, he's spirit. We would like to know, this creator of the whole universe, does he has any shape or form? Can any human eyes behold him like? Can any eyes see God? Yes, thank you for that. He's not a human being. Yes, thank you for that wonderful question. The truth of the matter, God Almighty has no form or shape. God Almighty has no form or shape.
so ị nwere ike ịsị na Chukwu nwoke maọbụ na Chukwu bụ nwaanyị maọbụ na Chukwu bụ tree of life maọbụ na Chukwu bụ lion. Ụfọdụ na-akpọ ya ọdụm, ụfọdụ na-akpọ ya ọgbajiri igwe, kpọọ ya nkụ, ụfọdụ na-akpọ ya oke mmiri na-ebu ogbe. So afọ onye sọrọ ya ka ọ na ndị mmadụ sọrọ ha ka ha na-akpọ ya, mana aha niile a akpọrọ ya enwero nke ọ bụ na ọnọdụ ka ịkpọtara ndị isi mmadụ na-abụ wee kwuwa efi. Ịma na ndị isi, they don't see beyond their nose. Etu we human being, we don't see beyond our nose. I wee sị ndị bụ ndị isi kwuwa efi, wee sị ya ngwa ha ji emetụ efi aka, ha wee were mkpọ ha onye achegido ruo n'ụzọ isi ya wee bite efi aka n'isi, bite horns ya, bichaa ya aka. Onye nke ọzọ bịa ebe o ji ebi aka bụrụ na ọdụ ya, obichaa ya aka, bite ọdụ ya aka. Isi ha na-abụ kọwaa ihe wee efi, kedu ka efi si wee dị. Onye nke bitere aka n'isi ga-asị na efi ya anaghị arabụkọ na efi nwere nnukwu isi nwee ihe dịka horn na-emetụ nke aka, nke aga saịdị a emetụkwa nke aka, nke aga saịdị a. Ọkwa ịma na ọ dị kọrekt. Ịdịkwa kpọọ onye nke ọzọ sị ya kere ihe a na-agba efi kedu ka ọ dị. Ọ sị na ya metụrụ ihe nwe aka, anụ ahụ jikwara ya ahụ, mana o nwere ihe metụrụ aka n'ụdị shigire ya, ọ bụrụ ọ dị ya ka ọ na-akọwa. Ihe niile ahapụwacha dị kọrekt. So ihe na-achịkwa bụ na Chukwu, o nwere onye ga-asị na God is tree of life. Ụfọdụ nwere ike ịsụ na Chineke bụ anya n'elu ụwa. O nwere ndị nwere ike ịbịa igosikwa n'ụdị anya n'elu ụwa. Chukwu oge nwere ike igosikwa onwe ya n'ụdị anyanwụ. So n'ụdị dị iche iche Chukwu okike o nwere nke Moses bịara asị na o jere n'ugwu, wee sị ya n'ebe ọ nọ gwa na nsọ ya yipụ akpụ ụkwụ ya, na Moses enwere ọdị were akwa kpuchie anya maka o nwere ike withstand with the radiation from the light ebe esi ezi ozi. So ya na-achịkọwa Chukwu okike nwere uniform, ụdị sọrọ ya ka ọ ya adị wee gosi onwe ya. Maka ihe onye batara o ji sị ga-emere ihe oyiyi ọbụla, ga-akpụ n'ihe ọbụla na ụdị na-akpụ nyanwa. Mmadụ ọ na-ama nna ya, ihe amazụ nna gị na onye abụ Chukwu nke dị gbara ọkpụtọrọkpụ thousands of years before man was created. So enwere ụdị mmadụ ga-asị na Chukwu dị n'ụdị a. Kama ihe na-achịkọwala gị na nchịkọta ya bụ na ihe niile ị na-afụ n'ụwa dị n'ime Chukwu. Ihe niile ahụ shape and form dị n'ime ya ka o zipụtara ọpụta ihe wee kretie ya, anya wee fịa. So ihe ọbụla ị na-afụ n'ụwa Chukwu kere eke bụ ihe dị n'ime Chukwu ka o wepụtara ka e wee fụ ihe ndị a wee kelee wee too ya. So Chukwu enwero shape ọbụla maọbụ fọm ọbụla maọbụ na ụdị ọbụla ọ dị, ụdị sọrọ ya nụ ọ dị wee gosi onwe ya wee nye mmadụ. Daalụ. Okay, sir. But can any human eye see God? Thank you for that wonderful question. The truth of the matter bụ na o nwere anya ọbụla fụrụ mmụọ ga-adị ndụ. The vibration, makwa ihe bụ na ka ngwa ka nke ọrụ ga-akụkọ mgbe anyị dị n'ụmụazị, a na-akọrọ anyị akụkọ ụfọdụ ndị jere chuo mmiri ụbọchị ejiri echu mmiri, wee ka ọ bụrụ na o ji echuo mmiri ụbọchị eke. Na be anyị eji eke echu mmiri mana ejiri eke akụ azụ. And ị na-agbanata na mmiri, o nwere ihe a na-akpọ ịkụ mmiri. Ọ bụrụ na ọgụ ọgbụ onye izizi na anyị na-echu mmiri chọmchọm ụtụtụ, ịbata na mmiri ịkụọ ana mmiri. Ana mmiri anyị akụwụ ihe agwa ndị nọ na mmiri na mmadụ na-agbadatakwa. Ihe ekwuriri okwu kwusie ya ike. Ihe iji ekwu ya okwu a bụ na ka ị gwa ụmụ mmụọ nọ na mmiri n'oge erugo na chi efugo na mmadụ agbadatawara na mmiri, so that ha nọgharị ọfụma. Ma ihe gosiri ya etu o si abụ ị na-eje na be mmadụ, yes, kụwa aka n'ọnụ ụzọ, ọ sịghị yes gị bata bife bata, ọkwa eziokwu. Ihe ị na-abata ahụ iji akụ aka bụ na ebe a bụrụ tere ọ bụrụ ya rum. So mgbe ị na-agbadata na mmiri, ị na-agbadata to different territory. So therefore ị nidiri ka ị kụọ aka, maka na akụ aka ege ntị, yes, before inwe ike wee gbadata na mmiri. Mana mgbe anwa ụkwalụ ndị dara iwu dị aṅa aja na ha gbadata na mmiri, mana ọ bụ na ha emere ihe ha kwesịrị ime, ha kụrụ na mmiri wee gbadata,
ewesị na onye ahụ tụchara mmiri wee gbadata na ọ dị ekwusi okwu ma ọ na ọ dara n'ụzọ ndị jeziri ịchụ mmiri wee fịa wee bunata ya. Ụdị mmadụ dị etu ahụ onwe ndị agha sị na ha ekwuru okwu for days eje kpọọ dibịa abịa mebe rituals chụpụ aja dị iche iche. O nwere ike after some days okwuwezie okwu okwuwezie etu ya si wee zu mmụọ n'ụzọ. Ụmụ akụkọ ife anyị na-ada anụ mgbe ahụ kụbazie etu ya si wee fụ ụzọ ụmụ mmụọ. Ihe awụ ụmụ mmụọ ka ozu ọbụbọrọ Chukwu tiazi ihe ifere ya awụ ụmụ elemental beings ka nwa gị kewa eziokwu. Ibi na ya onye nke gị nwụrụ anwụ izu ya akpata oyi ga-awụ gị ọgwụ onye mana ọgwụ mmadụ Douglas of mmụọ. Ịfụ kewa eziokwu na ịfụ mmụọ isi ga-ebu gị nwa ọdụ ka ihe esikọta nwunye. Hapụkwa ụmụ ya niile na ndị mmadụ na-eje ese na Facebook asị na-esere mamere na-esere ihe niile na-abụ artist work of an artist, imagination of the artist. Onwere mgbe ị ga-afụ mmụọ asị ngwa were nye ya Android phone ngwa snap me ọ nọghị na-eche gị snapụ ya ụdị ife a dịrọ vat ifugoro mmụọ sọpụrụ ebube na-akpata oyi ga-awụghị na ahụ ya ma ebe fon dị nwanne ihe epikirisi. So ụmụ ya niile na-afụkwa na Facebook onye agwa imagination of the artist, okay? Ọ bụrụ the real picture nwere onye snapụ ya. So mana ya na-achịkọwara gị bụ na o nwere onye ọbụla ga-afụ Chukwu, o nwere onye anya ọbụla ga-ewithstand iwu Chukwu. In my reason, God Almighty is divine. Chukwu and the Chukwu ahụ ọ bụ ọ nọ n'ụdị oyiyi asị Chukwu, while mmadụ nọ n'oyiyi mmadụ. Ọ maka na ị nọ n'oyiyi mmadụ ka iji afụ mmadụ ibe gị na ịma afụ ndị mmụọ. Ịma afụ even ya late father or ya grandfather. If we are late father or your grandfather, ọ bịakwute gị n'ụdị ebube asị mmụọ isi ga-ebube unless ọbọpụta n'ụdị nlọ instead of your late father na nlọ ka abụ nlọ. Okay, ihe kpatara na o jiri ijigharị ịnweta the vibration of the ebube bụ na gị nwa na onwe mgbe anwa the earthly body ahụ gị nọ na-arahụ ụra. All your spirit bụ ihe pụrụ na nlọ wandering wee nwee that encounter of if your late father na nlọ. So in Mafia, man, if we are more in flesh and blood, my dear, you will get that. Unless not more careful. If we are not more with Kurokuro, I seek a Bukurugi. Makanopoda to have the Kaimadi. Makanehena food the beyond your species. Here na from Bawa, the beyond your capacity. No, they Makaneka no one. So, my name was more, the more of more. So, you two are called it. Mmadụ ama afụ nata Chukwu maka na Chukwu dị na ụdị divine and na mmadụ dị far away, very far from divine. Mmadụ bụ human. So onwere anya ọbụla through divinity that we stand the world not possible. Yes, so common angel ya ọ na-abịakwute gị the whole room are very illuminated. Ọ na-eme ihe radiation ọkụ si ebịa. So enwere ihe dịka na mmadụ nọ n'ụwa furu Chukwu. Ọ bụrụ na onye asị na ya furu mmụọ ozi, I agree, because mmụọ ozi will come with lesser radiation. Mana God Almighty onwere anyanwụ na furu Chukwu ga-adị ndụ. Thank you once again, sir. Viewers all over the world, because of our time, we will quickly rush the next question of the day, which is God the ruler of the whole world? Yes, thank you for that question. Chukwu okike pụrụ ime ihe niile bụ the ruler of the entire universe. Mana ọ na-achị ụwa niile by proxy. Ndị ozi ya onye ka anyị akpọ ha ndị angelo nke Chukwu. Ileta mgbe anyị na-eje ụka ọbịa akọwala anyị na-enwelu 24 elders. Enwelu ihe anọ dị ndụ. Enwelu the principalities and powers. Enwelu 9 choirs of angels. Ihe niile abụ kada. Abịa n'ọdịnala Igbo. Enwelu ndị egede. Nwekwa ndị mbụ. When the principalities and powers. Enwelu ndị ichie. That is elders. Enwelu ndị anịkantana. Enwere ndị anịkantana. Ndị ọkpụ tọrọ ọkpụ. Enweziri ụmụada, enweziri ụmụ ndị a niile ihe na-abụ
cadres of powers to across the world. So Chukwu Okike na-achị by prose maka na onye awụchi nke ukwu nọ na throne ya. Onye abata onye awụ nnọkọta ndị mmadụ mfụ ka ndị mmadụ na-asị God punish you, I will be laughing. Mgbe e nweta nji amụ ihe nji amụ na onye agha ghọtara how things work. Nke bụ isiokwu m na Chukwu Okike in his infinite mercy can never descend so low ịda punish ndị mmadụ na-apịa ha ịtarị n'ike. Chukwu Okike nwere ike descend so low ịda punish Emeka, na-apọnishi onye buchi, na-apọnishi Ifeanyị, ma ọ na-apọnishi Ngozi, na-apọnishi Elizabeth, na-apọnishi Ifeyi nwa. Chukwu Okike cannot descend so low. Agwara m ụnụ ọ bụ ndị anjel ya okege ọrụ eke, ndị ọ bụ ọrụ ha ịkwụ onye ọbụla ụgwọ dịka ọrụ ya siri, ndị ọ bụ ọrụ ha ịda agọzi ndị mmadụ na-agagharị na-eme mma. Ihe niile abụ ndị ọrụ Chineke kere eke. Wee gwakwa ụnụ na earthly government will prototype, that is earthly governance will prototype of what is happening in the spiritual realm. Etu anyị nọ kịta, onye isi ala nọ n'Abuja, ọkwa eziokwu. Onye isi ala nọ n'Abuja abụrụ onye nwa ga-edescend so low n'ijeru jee zuo ori n'Ọchanja wee jide gị. Onye isi ala can never descend so low ịbụ ya na punish. N'ije zuo ori ma ọ daa iwu Federal Republic, ọ bụrụ onye isi ala ga-abịa na polisi. Enweghị agents of government ndị ga-abụ ha ga-akpụrụ gị, polisi ga-akpụrụ gị kpuje gị court ekpee gị ikpe bụ agent of government, sentence gị to jail. Then from there ndị prison warders take over, ịsa abụọ ya sentence. Ihe na bụ agents of government. So ịfụna na ọ bụrụ onye isi ala na-atụ n'isi gị, ghọtara ya n'iwu. Etu a ka ọ dị na spiritual governance bụ God ruling the world. I can say that God is ruling the world by prosy. God Almighty in his infinite mercy nọ na throne ya na-eri otuto. So ọ mee descend so low isi na throne ya gbadata n'ụwa bịa na-ata ndị mmadụ. No, o nwego ndị anjel ya ndị ọ bụ ọrụ ha ịda afụ na onye mee mma ma eso ma onye mee njọ esi. Ọnya ka o ji si na Galatians 6:7 nọ sị God can never be mocked. Whatever you sow is what you reap. So o nwego ndị anjel ya ndị ọ bụ ọrụ ha ịda agagharị n'afọ ka ndị mmadụ si ebi ndụ, ịda agagharịkwa n'afọ na ndị mmadụ na-anata ụgwọ ọrụ ha disabụ. Ime etu a ndị gọọmenti si wee create aero safety aero safety wee agents of gọọmenti ọkwa eziokwu. Ndị a bụ ndị create ka ha na-ya wọchị ka ndị mmadụ si eyuzu road, dịchọ na ndị mmadụ na-edebe iwu dị na iyuzu okporo ụzọ. Mgbe ọ bụla ị dara iwu idebe iwu iyuzu okporo ụzọ, ga-ebu ukwu oge taa gha afụfụ n'afa gọọmenti. Etu a ka Chukwu Okike si wee kekwa ndị anjel ya ndị ọ bụkwa ọrụ ha ide edegharị anya n'afọ onye na-eme mpụ na onye na-eme ọtọdọ, then na-enyekwa onye ahụ mpịawa azụ dịka o kwesịrị n'afa Chukwu Okike. So etu a ka Chineke si eru ụwa niile. So God rule the world using his ndị anjel ya. Ọ ya ka anyị kpọ ha ndị anjel nke Chukwu. Ịkpọrọ ha Amadioha, ịkpọrọ ha Udo, ịkpọrọ ha Ogbuefi, ịkpọrọ ha Angel Michael, ịkpọrọ ya Gabriel. Ihe niile abụ ndị anjel kama na mba na-asụ n'olu n'olu. Ime expect na onye Rome kpọrụ nke Michael na-abịakwa na anyị Igbo na ya agbakọ ya Michael. Ndị ọbụla na-aba nke afa na asụsụ ha ya na-aghọta ha. Nwere asụsụ ọbụla vernacular, asụsụ ndị bụ ndị anyị nwa na-enwe anyị na-eme onwe anyị si na Igbo language vernacular nke ndị ọcha bụrụ celebrity. So asụsụ ọbụla ha nkụ dị na mba na-ege na mba niile. Erọda m mgbe nọ Asia ịfụ na prọfesọ ga-eji Indian language wuru prof. Ọ na-aba anyị ka ọ na-apụta anyị na-ebelata n'onwe anyị na-asị na nke anyị ara ya. So gịnị ka m na-ekwu maka ya? Chukwu Okike na-achị mba niile nọ n'elu ụwa by prosy using ndị anjel ya wee na-elekọta ụwa na ihe niile o kere anya. Ime mma, ndị anjel nke Chukwu na-afụ maka mma agọzie gị. Ime njọ, ndị na-afụ maka mpịawa azụ apịawa agha azụ. Ịfụnanya na daalụ. Thank you, Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu, for rifting. Viewers all over the world, we have come to an end of today's lectures. Please, if you have any question, type it on the comment section, send to this particular live video. We will ask
him that question when again he visits here. We'll include your questions um, to the questions we're going to ask him. I know you have questions. Just type it on the comment section, send it. We'll ask him when next he visits. Thank you so much, sir, for being with us in today's lectures. Please, if you have any shout outs or any public announcements, you can go ahead. Our viewers are listening. Okay, viewers all over the world, at this point, I would like to pray for you in the name of the Most High, the Creator of the whole universe. N'ụbọchị tata, I pray for all the lovers of Eziokwu TV and my followers all over the world, the children of the temple, friends of the temple, and including those that join us in this October monthly rituals. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, asị nke ọma ka meela ụnụ, asị m na aka kaka ya mụ na jijiji ya mụ ụnụ, asị m onye echeche ihe ọjọọ ya eme ụnụ ya mewe onwe ya, asị m ihe ọma dị n'elu ya dara ụnụ na ọdịnala ya pụrụ ụnụ ome. Ekwumie m okwu n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, si na onye na-achụ ụnụ ga-ada. Onye ọbụla chechara ihe ọjọọ ya eme ụnụ ya mewe onwe ya, asị m na ihe unu ga-eri ga-abịa, asị m ihe unu ga-eri ya bịara ụnụ, ihe ya eri unu abịakwana n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Ya gazie ka ọ dịkwa n'oge awa nke eziokwu. Echi niile echefukwara na onwe ajụjụ ị nwere na nkụzi a, ma ọ bụ na ịchọ ka agbara gị afa mmiri emi, send ya meseji na WhatsApp 0813 8243 871. I repeat 0813 8243 871. Ya gazie. Thank you so much, sir. Okay. Stay tuned, viewers all over the world. Ndị enyi m ndị na YouTube, ndị enyi m metara onwe m, ọ bụzie na o nwere ihe ọbụla dị mkpa dịka enyi m metara onwe m, ịchọrọ isendịrị m meseji, mana ọ ga-abụ sọ WhatsApp message because this is my private WhatsApp number. Send there na 0805 78 37 672. I repeat 0805 78 37 672. Ya gazie.